Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu. Ka m bụkwa nwanne unu nwoke onye mgbasa ozi ịma nnụ nkwe mfụ nkwe ọgbata m n'uche nchee ya owu na okwu homedi nkwupụ. O nwere ihe m gagide wee fụkwa ka m si afụ. Amaghị m mgbe ekwulu na anya ukwu ji wee bụrụ omenala ndị Igbo, maka na o nwere ihe bụ mmadụ kwugide okwu ihe ha ama mgbe ihe ji dapụ gị n'ọnụ, ma ha mma ihe dapụ gị n'ọnụ ebe ọ galugo ma mma n'ọkụ isi gagide fegide wee febata m n'iru yotago wee sị ka m kwue. O nwere vidiyo m na-akwado itinye na unu solo m wee folokwa solo m nene ngwa biko nene vidiyo anụnwa ka unu mmalụ ka anya ukwu na ekwolu si wee bụrụzie omenala ndị Igbo anyị. Ngwa nene ya. Ofu onye lụọ họteelụ na-abụ, ofu onye lụọ ụlọ, ofu onye na-agba moto one. Ọ bụkwa m ewe ya anya ukwu nso na ọ bụrụ ije obodo oyibo ị nọ 2 years nata, mana o nwego ndị nọ 20 years ego ebe a ji anata ahụfụrụ nwanyị na ma ewu anya ukwu Igbo ya ala ọmụkịka na-ese okwu ị na-awọ foundation ọmụ ya aka kọngị ya aka moto, mana onwe ndị mmadụ na-atagide gị afọ ka bago meche na ba egota ụlọ. Nwanyị na-ewu anya ukwu ị na-asị na onye a na-agbawa afọ ọjọọ na onye a na-ewu ife anya bụ anọkata o nwere ife ịma na-ese mmadụ eburu iwe n'obi. Ife afọ mgbe envi and omenala ndị Igbo omenala ndị Igbo bụ envi ba na-achọrọ ka nwanne baga n'ilu. Ere afọ ka o ji chee dọkịta obi ịfụ na ọ na-apụta ụfọdụ kwe ụfọdụ ekwelọ nwaanyị ya akwado nwanne ka o jebe ma mụ gwara ya sị ya na adịghị enyela pawa n'aka na ọba fọsụ ka a na-nta pawa edebe tebụl egbatuo ihe bụ na mmadụ si na a na-enwesali ya anya ukwu amanụ gị na ndị gị na ha na-ekwu okwu ọ ndị gị na ha na-enwe esemokwu bụ ihe ọ dị elu. Mana nke pụtazi wee si na anya ukwu na ekwulu bụ omenala Igbo na okwu adịghịkwanụ mma. Igbo mma anyị na-enyere onwe anyị aka. Igbo fụrụ onwe ha n'aja. Igbo na-anabata nwanne ha. Onwebi obodo ijego na nwanne ya nwoke gụchara egwu sị na obodo ọbụla ije na-afụrụ onye Igbo isi ebe ahụ gbanata n'obodo ahụ nwụrụ anwụ, n'obodo ahụ na-anaghị anụ ya anụ, n'obodo ahụ na nwe ha na-achụta na ya. Yotago biko onye mụ aka o si ekwu ya na-ekwutantu okwu ka ọ ya ha esisi okwu. Ịmalụ ndị ị na-ekwu ị na-agwa ịgwakwa ha ka onye ọbụla ya esi wee nụ. Yotago biko dodo ka anyị ejizi n'aka anyị ekposa ihe anyị na-aghasa ka anyị ejizi n'aka anyị ekposa ihe na-aghasa anyị na-ekwu na Igbo na-aghasa n'ike ka anyị ejizi n'aka anyị na-ekposasị ya. Anyị kpokọnata ya ọnụ ọ baalụ nwoke baalụ nwaanyị nke onye na-eme ọ na-emesi na ya ike nụ oge ọbụla akpọrọzi ya nwaanyị n'ọnụ tigbuo ezogbuo. Biko ọ dịrọ ọnụ mma. Ekenekwa anụ m ọnụ. Biko onwe ka isi gafetefu vidiyo ilaiki chanenecha ya ilaiki ya ngwa enyere m aka gbasa anya bụ ozi nyekwanụ ndị ọzọ ka ha fụkwa tikwanụ ụlọ ya wee okwu ka ịma ka o isi dị onye ọbụla mma. Ngwanụ ka ọ dịkwanụ.